Igbo Muleza Moze Kinekwam. Yeah, the video our mama. You na Facebook page, you know, I just search save the widow. Na page na Facebook page. She has over 100,000 followers. Na Facebook, that is where to know the original account. She has over 100,000 followers on Facebook. Save the widow by the woman. Na Facebook. Only hoku about DNA. Or na DNA is better than child dedication. Get this video on pay attention to this video very well, and pay attention to it. Pay attention to it. This video will make you open your eyes to some hidden mysteries that nobody is speaking about. And then this video ask na Facebook save the widows. Save the widows. Save the widows. In any put here very from born on foreign land, my boy. You go check her videos here from this teaching. Like I said, she has over 100,000 followers. That's how to know the original account. Called the numbers on the back. Igbo murunze mozo na tinyo na asina gine gbere na eke agene eke sheguru nde muamo ekwe. Onwe nde n'iru akwụkwọ monya we kwuo that DNA is more vital than child education. For the video cover nkeri ana na ndị na Igbo tradition na nwa ọbụla amụrụ nda nwoke na nwoke ma ekwere m ekwe. One of my fans, very big top fan, mu na-ede ihe n'iru akwụkwọ ebe a. Ọtụtụ ndị ga-achọpụta n'ọnya ndị kpọọ m na phone azamko. Ọ na-eme ka ọkpọrọ nwunye na ụmụ ya ebe okpogote ike o wee bụ na ofu nwa ya bụrụ anya nwunye. O wee rejie ụnyaahụ ka mba n'ihe mbịa. Cheating is very costly. Ndị Igbo zee na arụ eze. Zero na arụ eze ifu arụ gbafere. Kedu ihe bụ alụmalụ di na nwunye eji enweta ka ewepụtawe DNA? Achọrọ m ị na-ebe a wee kọwara gị na ngwa nwoke bịa kwụọ ụgwọ nwaanyị kwụọ ụgwọ isi nwaanyị. Ihe ọ pụtara bụ na arụsị be nna gị na arụsị be di gị enwego ọgbụgba ndụ. Akpọrọgo gị na be nna gị na mmụọ kpọfere gị obodo ọzọ, kpọfere gị agbụrụ ọzọ, kpọfere gị aja na ebe ọzọ. Onye kpatara na onye anụrụ na ataba anyị ga-eme bịa be anụ gị na-ata ije di na nwoke ọzọ ịgbara. Ata nkume ọkwa ụdọ ekwe wee dịrị gaba n'Imo steeti ka m na-akpọrọ gị na. Onye kpatara na ị ga-anụ gị n'Enugu steeti ije di na nwoke ọzọ ịgbara maka na akwụgwọ ụgwọ isi gị mana onye na anya mgbe gị na onye a na-enwe enyi onwe onye ma gị ihe ọ pụtara bụ aja na amaghị onye ebu. Onye kpatara na agba ọbịa na nwoke m ike biri n'ụlọ na-amụpụ ụmụ isi nweghị imego n'isi biri gị hapụrụ gị na-ara nwoke ọzọ nwe ihe jeke eme ya. Ọ bụrụ na nwoke ejere n'ụwa nwaanyị wee chọpụta n'ezie na ọ nwere amụ ụfọrọ ọ da atụba m nwaanyị ime ya ka m ji eme ndị ọbụla na-akwadara ma go for fertility test. Ụfọdụ ụmụ nwoke arụ adịrọ ha mana ife ya ọgba dị mkpa fuchie ka bred dị mkpa bini mana pensụl ya anaghị edo ọfụma. O nwere nsogbu ebe ahụ ịbịazi o debe gị na ozi na perpetual organ na-ata afọ ị na-ama. Ọ bụrụ na nwoke chọpụta na ọ nwere ụmụ afro na ọ naghị bụ nwaanyị ime nwunye ya bịa n'anya fụ na ọ laikiri di ya ka esi eme ya na gboo. Ihe nwoke a ga-eme ebe ọ ga-akpọku ndị a na ọjị mmanya ọkụ wee gwa ndị ichie ebe okwu wee sị ụnụ afụgo ka m dị na ihe a bụ ekere chi m kere m na ọ bụrụ m mere onwe m na ọ bụọ m bịa kee onwe m. Ana m enye nwunye m ikikere ịpụ n'ezi maka na ọ dịghị nwe gị banye ụgwọ isi ahụ ọ kwụrụ ọ ka ife ihe omimi dị n'ụgwọ isi. Onye kpatara ụfọdụ ndị ara ji eme ọ bụrụ na ha bịa nụcha nwaanyị ọ ga ha nwoke kwụọ ha ụgwọ isi 10,000 ha ewerekwa ego a wechi arụ the boy ebere gị ndị Igbo bụ ọmụta ọgba karịa. M ga-etriti nke a next time. Anakataga kata alụmalụ problem from nowhere amara ka ime ka nchi ya azụ n'ihe m na-ekwu. Oje and tupu nwaanyị ahụ eje n'ezi di gị ga-agwa gị agbụrụ ị ga-eje a na-akpọ ya izeta agbụrụ. Iwu ike izeta agbụrụ site na ịtụta ime na agbụrụ a. Iwu ike izeta agbụrụ site na alụmụ nwaanyị iji asị gị jee nụọ nwaanyị na agbụrụ a na agbụrụ a bụ agbụrụ ebe a ka ị ga-ama ihe ọbara bụ. Kedu ihe dị agbụrụ a? Ọbara enwe ntị ma ọ ka anụ ihe. Ọbara enwe ọrụ ma na ọnya na ọbara bụ agbụrụ. Yes.
o shi ji arụ mmadụ o ji eme ama mmadụ echie kpatara eji asụ ohi asụ agbụrụ ọba agbụrụ arụ na-ekwe eme oshi ọdịnagbụrụ ha isi ọdịnagbụrụ ha akwụkwọ ọdịnagbụrụ ha wee dịrị ndị ọzọ gaba ọnya kpatara o ji eme n'oge gboo ma ọ bụrụ na nwoke nwụọ achọ ka nwanne ya nwoke kwuchie ka eyi yeri ije bute ọbara ọzọ n'ezi ọkụ ya kpatara na ịba aja dị ebe a di m aṅụ na mma amụ nwa bife ị na-eje amụ marakwa ya na-atụma gị ibe a iji afụ mmadụ oje mechaa adọpt echi nwa o mere adọpt egbue ebere unu na-eme m ọbara na-ekwu okwu agwa gị ebe ị ga-ejedebe mgbe ụfọdụ nwoke na-amakwa nwoke ga-abịa tụba nwunye ime na anya oju obodo ọzọ jụ chese n'ọha ajụ n'ọha uche dị ma na-abịazi abịa chiji oje ebe ọzọ rarụ tutu chi ya na-efodi ma na-agba ụzọ naba ya nwa nakwutezie nwunye ya nakwute maka na o nyere nwunye ya ikikere that power of concept. I send you to go because na onye anweze ndị a na maka ya ọmụtuo nwa ahụ onwe ihe ga-ememe nke a mana ngwa ngwa nwoke bidoro okpo nwaanyị jeje gapụta afọ ime n'ezi buruga debere di anti ndị a na-afọ m afọ yes maka na ama maka ya kwado ihe gị na ya si ọtụtụ ndị na-eji ihe akpọrọ alụ ka kịta agbụrụ a na-eji imekọ nwoke na nwaanyị na-emekasị ka o si saa onye pụta ọja ike nwoke ọbụla ịpụtara ịjaghere ike mana nwoke ọbụla bụ agbụrụ n'ukwu ya na ngwangwa nwoke tụbara gị ime ihe ọpụta abụ n'ọbara agbụrụ ma ihe dịbe the boy ka ibu n'ahụ ị ga-amụ ihe ọzọ ebe onye gbasatara the boy ka ị ga-amụ onye akpatara ndị Igbo ji bụ ndị na-ekwuri ụzọ wee gbasatara alụmalụ kedu ihe ọzọ a na-enene tupu ejezeta agbụrụ karakta omume ọya akwụkwa wee dịrị gaba ndị Igbo na-asọ ya asọ ọ bụrụ ọgbụrụ arụ na-ekwe eme ọ bụrụgodu na nwoke mesịarụ wee nwụọ budo nwunye wee chọọ ka ọ mụọ nwa n'azịa ị ga-anụ ọha ajụ na ọha uche tupu ị mara agbụrụ ị na-eje ebute ya bụ afọ ime na ọ bụrụ na nwoke lere anya ka ị wee mara ihe omimi dị na nwa na nwoke ejefu nwa agbọghọbịa tụrụ ime ọkwa be nna ya o buru afọ ime ahụ nụọ ya na afọ ime ahụ obodo niile n'ụwa niile mana ọ bụghị ya tụbara ime wee kpọrọ nwa a nata agbọghọbịa amụtuo nwa wee mụọ nwa nwoke ma emechaa nwoke a tụbazie agbọghọbịa ahụ ime nwaanyị ahụ ọ nụrụ onye bụ diọkpara nwa nwoke ahụ bụ nke ahụ o ji utu ime nwe ma abaa n'ibu ọfọ nke ahụ onye ọzọ tụbara ime o buru ime obodo idefu na ọbụ ya mụrụ ma ọ bụ na ọmụgo nwa a na be ha wee nụrụ ya ma n'afọ wee nụrụ ya ma nwa ha ọ mụrụ na be ha wee nabata ihe nwa ha bụ seremonial diọkpara mana o ruo n'ịgo ọfọ n'ibu ọjị nke aha ebu n'afọ ime onye ọzọ tụbara ime ọ nụrụ ya wee bịa ị ga-eje n'akụkụ ọ dị ka onye ji eme nwa nwoke adopt ọ nwa gị ka ọ bụ ime gị ọ nwa gị mana emesịa nwunye gị tụọ ime mụọ nwa nwoke onye bụ diọkpara gị bụ nke ahụ e mụrụ n'utu mgbe o ruo na tradishọn agwaghị onye a na-ere mbe na ekos yes for ihe omidi ebe a ịgba n'ezi ajọka ọnya ka mmadụ ga-eji gwupụta afọ ime nwoke ọzọ bịa mụọrọ di nwa di gị mụziri abụrụzie ndị ji ọkpa aga ụmụ odibo anọrọzie n'elu andị ka ndị ana si eme ihe ha ga-agbagide ahụ ha ga na-enye akara nke akpọ signal site na omume nwa a na ihe abụrụ ọbara dị ebe a na ihe abụrụ ebe ahụ ka ị ga-ama na ọbara na-ekwu okwu ọbara abụghị onye ogbi ọbara na-agba ama mana iji ọkpa nwatakịrị mana omume ị ga-achọpụta arị na nwa a bụ nwa ekesị nwa ehicha ma oke afọ ifu ha isi ha n'obu shepu isi ha ịfụ ha ọkpa ha n'obu shepu ọkpa ha agbụrụ ọbụla nwere ihe eji mara onye kpatara ije na agbụrụ a na-asọ asọ wee nụọ nwa ị ga-afụkwa ihe dị iche a sị gị oyi ịma aka nna ya rụ onye ohi na onye ama a na-asọ ha asọ mana taa anyị na-eselebreti agbụrụ ohi ọ na-ebe yahoo ị na-anụ ya ka di echi niile mụtuo nwa elu etu asị na nwa gị gba highway rọba ụnụ ga-afụ ihe fụrụ ụnụ ọkwa ego a ọ ga-arapụtacha mụ na ụnụ ọzọ ọ bụrụ na nwaanyị enere anya na di gị nwụrụ ị bịa n'anya na ịmụtara nwa ma ọ nwere ike na ịmụtara ofu nwa nwaanyị chọọ ka ịnụ mana ịda amụmụzi nwa nwaanyị di ya nwụrụ na-eje anụtara nwaanyị di ya nwụrụ anwụ nwaanyị n'afọ di ya onye nwụrụ anwụ a na-anụrụ ya nwaanyị anụ bata dị gere bata sị ya na ọkwa onye anwụrụ anwụ ka a nụrụ nwaanyị eme omenala ọpụzi agwazie ya agbụrụ ọ ga-eje zeta agbụrụ wee bịa nwụọrọ onye a mụrụ amụ the power of tradition ka m na-agwa gị ịbụrụ onye Awụsa ịbụ onye Igbo na-eme westernization anakọta ofu ihe etijiri gbum
then gị nwa bụ okorobịa na-eje ebe ọ bụ na ịfụrụ mara idu umeala ịsụ ị na-eke kezaya ịtacha afọ na owe jụọ chi gị ma o nwere ebe ọzọ ọbara gị jee oje ebe nwoke ibe gị nọrọ balansị ya ị ga-atakata afọ na ndụ gị anwụ then gị nwa bụ nwaanyị iji gụbute ọbara ọzọ bịazie mụọrọ dị ọnwa a ga-egbu I trust ndị ana na nwa ga-emekọtaghị ihe nwụhụ and ihe ekwu ekwu yes ọ ije n'akụkụ gị ị na-ebe akwa ụwa gị na-agbari ndị ana n'anya ha ga-enyekọta dị gị ise gị na ha n'anya fụna nwoke ahụ bụ nkịrịnka edewe nwoke n'akụkụ nwoke nwere ike nwụrụ kaikai jewara a na-aghasaziri ihe ọ na-eme eborozi afụfụ boghari n'isi sị ngwa na onye a kpatara ịfụ nwaanyị na-ada agba n'ezi enegha anya dị enwe nsogbu enwe grace external grace Chineke na-enyedata ume ọ ga-ebu ibu ahụ mana ọ ga-eburu ya smoothly mana ịfụ na ndị okoto oburu a ọsọ gị weta 100 million naira na-eme ebe ị nọ ka ị nọ and efu eju and ndị a na-abịazie eburu ibu famili a bụrụ n'isi were akpa mpụ kwara gị ya ihu n'azụ gị ihe bisabi ya mekata nyekwuo ma inyekwuru dị 1 billion ego a ga-agbari maka na ego a si ebe ọjọọ abịa yes arụsị ọzọ na-abịazi enye efe arụsị ọzọ na be ya ka mmadụ si na onye Igbo na nwa ọbụla amụrụ n'ebe nwoke Igbo nọ n'ọnwụ ya nwoke ụfọdụ ụmụ nwoke makwa na ọ nwere nwa ha na-amụghọ ihe ọ ga-emezi bụ ọ ga-ekwupie n'ọnụ dịka ndị mere family reconciliation nwoke ga-asị ya yes ya na suspect na nwa abụọ nwụ ị ga-ekwupie wee zọrọ onwe gị yes ị ga-ekwu ya gwa ya nwunye gị si ya adịkwa amụ mana amakwa m ihe mana nwa abụrụ m nwa yes ụfọdụ ndị di na nwunye na-eji ihe agbakọta wọl secretly nwụọ and nwaanyị chọpụta na di ya na suspect na nwa and naanị obie n'ọma na ihe gbasatara nwa akụrụ di ya onye ekwu ya yes ụfọdụ oge emekọta nwoke ahụ ihe mmela adị ma ọzọ nwaanyị chọpụta na ha na di ya chọpụtabago na ọ na-agba n'ezi o nwere ike igbu kama ntị ọzọ ga-anụ ya onye kpatara nji agwa nwoke na-eso m n'iru akwụ ịchọpụtara na nwunye gị na-aga ya na ọ na-aga nwoke ọ wee sị gị biko gbaghara ga-agwakwara ndị be ha lie ị ga-asọmọnụ ndị be ha maka ọ bụrụ na nne na nna ya anwụgo gee ntị onye mee mfụ ndị a na-eje anụ nwaanyị enweghị onye akaebe mgbe o bido gị kọrọbịa sị gị ọ ga onye akaebe nwekwara nwaanyị akaebe nsị gị ọ ga-agwara m isi na jekwu ndị be nna gị ụnụ ga-afụchi unu mere onwe unu nakata eje nụọ nwaanyị na-enweghị onye akaebe yes bụ ose eti nwunye gị gbaa n'ezi ị ga-agwọ ndị be ha ọ bụrụ na nne na nna ya nwụgo na ụmụnne ya na-ekpuchie iji ịnụ nwaanyị gbaa mbọ fụ na ọ bụrụ na ọgọ gị nwoke anwụgo mana diọkpara ya dị ndụ jụọ diọkpara ya kedu onye bụ nwanne nna gị ọ sị gị na ụmụnne papa ya nwụcha gị jụọ ya kedu onye nna ji ha na nnukwu nna very important adịa m ume echi ọkpịrịkpaga ji ihu nwere ike ra ose etie saịdị a maka ha ga na-ekpuchi nwanne ha nwaanyị ịgwa ha na ihe dị otu arụ otu onye ada anụ arụ ije bebe dị man ozugbo si na-ekwe ihe na-afọ na agwa otu efe na agba eke ịpịa tuo nke ya ozugbo pịa ya jajajajaja ọwụọ na otu a ka ọ dịkwa nwaanyị di gị bido ịnyụ nke asị anyị anụghọ na-afọtọkọ eje na-ezobe ụmụnne ya nwee ike na-eze ihe madam gbaruo na ụmụnna dị gị ozigbo taatawa ọnụ kwu okwu anara ha gị ibu ahụ ozugbo pịarie ya n'ala ebe ahụ mba nara ebe ị na-ene aka eghechi ibu egbuo ndị Igbo ma ihe wee nwee ihe a na-akpọ extended family ka uche gị wee dị ya gị mabụzi nwoke ebu kezaya ebe ọ bụ na efere ga jeje mmụọ nwee katakata afọ n'ụwa mụọ mara ya mara na nwoke ọbụla Chineke kere eke ọ nwoke ebuchi ọ Chineke mmadụ nwere ọzọ ihe nwaanyị bụ okpu akwa ibu millions of generations n'ukwu gị nde kpuru nde generations agbụrụ agbụrụ n'ukwuru onye kpatara nwa ọbụla ga-enye gị nke wee nwee anwa wee jee mụọ rie ofu ajadu and enwe ike ezu a mostly unu jụọ na mụọrọ ajadu ezu
abịazie ebe gị ọ bụrụ okori ka ị mụrụ den ndị ajadu a bụrụ ajọ obi ha bịakwazie n'anya fụ na ụmụaka ahụ na-eme ọfụma ha adachie ka a ghara inwe kọmunikeshọn maka gị na nwa ahụ ịbụrụ ajadu n'ebe a ịnwa anwa bịa ajọ ndụ ndị a na-etigbuo gị nwoke a mere gị ihe mmadụ a ga-emenwuru gị yes ọ bịa be gị kụọ mkpụrụ so ọ bụrụ na adịghị ama ụma fọ ndị mere omenala ka m na-ekwu o na asakwa gị kere ike gara ebe niile n'oge gboo ka esi eme ya ọ bụrụ na emechazie na nka na nwoke a na-emecha ọ bụrụ na ọ nwere nwa ya bụ ị ga-achọpụta iji maatụ my grandfather ndị ọ mụrụ nwa ha na my father ma yes if go my father ofu onye if the boy if go my father established the boy no today ye ndị agwa ga na agwa the reality of life ndị Igbo nwe ka ha si ebi ndụ ha dịghị nyere ajadu aha aka zụọ ụmụ mana ndị kịta azị ihe ejezi ka ị nyere ajadu aka zụọ ụmụ were ozi ọgwụ kechie ya ekechie ebere gị na-eme m na-eghe na ọ nwụrụ ka nchi ya azụ n'ihe m na-ekwu inji akọta akụkọ niile a madam zere maka ndị ara ga-afụ maka mgbe ahụ ruo kịta chọwa nwunye di gị kechiri ụgbọ maka nwa ka ha ga-eji dularị ebe ahụ aga nwa anyị aga anụ na-ezuru ohi ebe a sị na nwa anụ na anụ ọgwụ ebe ọ bụla nwa ga-enwebu ubere egwe bịara aja maka Chukwu adị n'anya gị nwebụ nwoke nke ahụ ị ga-eje ịmụ n'ezi ị ga-amụrụ aja dị ma ọ mụọrọ onye iro ọ nke ahụ ga-abụ mmadụ nke ahụ ka isi ga-eru n'ụlọ mana ndị ahụ ị mụrụ nwunye ha ga-abụ okori Igbo traditional maka ha mere ya na ị ga-ebi ezigbote ndụ ịma nnọkọta nnọọ izuzu pụje na-amụrụ mmadụ nwa ịmụrụ okeke mụrụ kafe mụrụ okokpo ị na-eke ya aka ị na-amụ ya ha na-ene ya ka ya gwa gị Igbo gị inwe onwe ọ mmadụ nwe gị ọnya kpata ndị Igbo ji agụ biko ndị nwe m na ndị nwe adị ka o si aka njọ bụ ihe agha afụ anya bido ịnụsoro ọgụ ịfọ na ị nwụrụ anwụ onye chere echewe ozu bịa ezigbo ndụ anaghị ọbịa kịta mgbe o si etinye na gị nwa nwoke jere amụrụ nwaanyị dị ime nwa ị na-eke digestive biscuit rabi na ụmụazị na-eke alakori gbagharuo n'otu ya atọ ka nke dibịa ya mụ akata afụ giri na ala isi ya aka ọ nọsi ụnụ naba in 5 days time ụnụ bịa chi ya zọmago na ya anwụ ka o wee discharge ya ndị mmadụ ka anwụ ike nara and ụdị a nwee treatment ndị a na-ebido ime gị ihe ọsọ si jee obodo oyibo gote ọgwụnye gị ọya ahụ ọgwụ ebe a ka ị ga mmadụ mmadụ enwe ihe mmadụ obi ụmụnne m zere arụ ọnya kpata o ji agba ọ bụrụ na nwoke na nwunye ebiri na-enwe okwu nwunye wee na ma ọ na di gị asị gị na ịnakọta kpara ngwongwo gị pụa shishimon shụwa ihe anakọta ofu ajụ atọrọkwa ya Jonathan den gị nwazi idebe ahụ achọghị afụbala m ọhụ mbụ ibegoro nwunye mgba n'elu ọhụ ka ị na-ebe nwa mbego ibegochi ibetere gbam na ibu ụzọ jeruo akpọ ụmụada jụọ ya ajụjụ kemgbe ị pụrụ ụzọ ịnọ n'ụzọ enwe ka o si dị agbagharago gị enwe ka o si dị eje mee cleansing ka otu omenala si dobe ije hijackri nwunye gị nọ ụtaghị si hijackri ya nọbata ndị a na-abịakwa hijackri ha gị jee na nyiwe ụzọ ọzọ dalụ